ọ dị ma ndị be anyị ekene m unu ebe anyị n'ugbu a bụ Obi Afa Ọzọ Chimereze. N'oge gara aga anyị bịara ebe a wee gbaa ya ajụjụ gbasara ndị dibịa na ka ha si eme ndị na-apụ na mmụọ maọbụ na-awọ anụ dị iche iche wee na-eme ihe ha na-eme. Tata ya abịakwa n'ọzọ n'obi ya, ebe a bụ ụlọ afa ya, ebe Ọzọ Chimereze, eze dibịa na Ụgbọka na-agba afa ya, ya niile bụ Obi Afa ya. Anyị wee chọkwa ịma ka o si nọrọ ka ọ kọkwara ya akụkọ gbasara ndị dibịa na ka ha si agba afa ha ọzọ. Ọzọ anyị ekele gị. Ezi nwanne m nnọọ. Daalụ rinne. Nnọọ onye ọma. Daalụ. Ekenekwe m unu. Daalụ. Kenekwe Igbo na-ege anyị ntị n'onu. Daalụ Ọzọ. Ọ ka bụ mgbe Ọzọ Chimereze chi anya nweze na Ụgbọka. Ọzọ. Nwanne m. Ịkọla anyị na ụfọdụ ndị dibịa ibe gị na-awa anụ, ya bụ ndị bụ ezigbo dibịa, wee jee ozi wee mee ihe ha kwesịrị ime, na ha nwere ike ịwọ ihe ọbụla. Otu a ka ọ dị. Tata anyị chọrọ ịma na ọ bụ dibịa niile na-awa anụ ka ọ bụ na-ewe ndị na-etolu ya etolu, maka na ịrụtụrụ aka sị na-ewe ndị na-etolu ụdị ihe dị otu ahụ. Ha rụchaa ọrụ maọbụ gwọchọọ ihe ha chọrọ ime, chọọ izipụ ya, na ha nwere ike ịwọ anụ maọbụ nwụọ ihe ọbụla jezie ozi ha chọrọ izi. Ekenekwe m gị. Ekene ndị niile bụ ndị fụrụ omenala bụ ihe ọma n'anya. Nke bụ eziokwu bụ na dibịa dị ụzọ 12 ya ịsụgharị anya n'asụsụ ụwa niile maara dịka asụsụ nwa oyibo, asị gị na ha dị 21. Ọ ya bụ ụzọ dibịa. Afa dị 18, ụzọ dị iche iche. Ọ bụ dibịa niile na-emenwu ya, maka na ebịa enwelu dibịa ugbenye, enwelu nke ụgbana, enwelu dibịa nke anyị na-akpọ na nke a bụ nke mbe, ya dibịa okpokolo mbe. Ihe a niile dị iche iche. Dibịa udene dịkwa iche, iji wee rụta aka n'obele obele. Dibịa ụgbana na-eji ikuku ana, jiri ikuku aga ebe ọ bụla ọ na-aga. Dibịa udene na-eyi anụ, ọ bụ sọsọ udene ka ọ ya awọ nwa apịa, ọ ya awọ nwa nkịta, ọ ya awọ nwa ubuso, ọ ya awọ nwa ogumagana. Ihe ọbụla bụ ihe nwere ndụ, dibịa ọbụla bụ dibịa udene ga-awọ nwa ya. Ekene m gị. Ọ dị ma ha wọzie udene ahụ, ọ bụkwa na aka jide ha, nwere ike ijide nwa ha. A na-ejide ha, maka na onye na-ejide amoosu ya ejidenwu ha, maka na ọ maala ụzọ ya. Ịma na ihe anụ nwe ịfụrụ anyị na-ekwugesi dịka omenala na ọdịnala. Ọkwa na isi m ka m kwuo masị gị na ọkwa part of spiritual science, ọkwa na sayensị. Sayensị bụ na ị maalụ na ime mmiri n'ebe a na gajeti dị ụta na-eme ihe dị ụta ya akwụsị ọrụ. Ịghọta ihe m na-ekwu? Ịfụ na ọ bụrụ na ọkọ mmiri dị dry na ọ ga na-alụ ọrụ o kwesịrị ịlụ. Ọ bụrụ na ị maalụ ya bụ ụzọ, inwe ike nleyi trap, just as mmadụ nwere ike ileyikwe ihe ọbụla bụ ịgba ya ihe ọbụla bụ ọnya na iji welu nweta anụ ọ chọrọ ka o nweta. Otu a ka ọ dị, a na-ejide ha. Ọzọ nke o gosi na otu anyị na ugbu a na ịchọ ije obodo oyibo ndị nwere ike ijezie eze nwanne mmadụ n'abaghị ụgbọ elu. Ekenere m gị. Chianya Nweze Chika Atagbukalụsịtụ mmatụlụ ọbọ bụ mụ ihe m nọ n'ukwu mmụọ ya. Nna m nọkwa ebe a mekwa aga na nke ha. Ọ bụ ọtọ ata ka o bido mebi ya. Ọ na-eme ya maka na nna m ochie dịka o si welu kwuo n'ebe a mụ na gị nọ, ọ na-akpa nzu ebe a na anị mkpọkọrọ ifu ya ka ahịhịa ọ ga-eji wee rụọ ọrụ ga-esi ebe a wee too. Ọ ga-anọ n'iru gị kala ahịhịa ka gị na ya na-ekwu okwu ma afọrọzikwu ya. Mana a na-akọwaka n'oge ihe ụfọdụ esi ka ime odo mmadụ anya. Ifuru hụ na ihe a ka ijefu ya ahịhịa topụtara na ana mkpọkọrọ, ọ dị iche iche. Mana obere oge m ga-etolu ya, nke bụ ịbịa m weta nzu a ka ebe a kịta, obere oge mkpọpụta ahịhịa m ga-ejikelu gị ọgwụ efu ya n'anya n'ime ebe a. Ọ ya ha egwu oge maka na ana m ha etozu na mpaghara nke a. Mana n'ihe anyị na-ekwu, dibịa nwere ogogo dị iche iche, nwere ọrụ dị iche iche. Dibịa uke enweghị ike ọnọkọta n'ụwa, ọ gakwuru dibịa udene
na ọ bụ dibịa ugene gama ha aka n'iru. Dibịa ugene nwere ike nọ ebe a wolu ikuku ya rịkọ ihe niile ọbụla bụ osisi n'ebe a, ị na-asị kedu ihe kparụ mkpamkpa ụdị nke a, ọ bụla ikuku ka o ji mee ya. Dibịa ugene nwere ike ị na ebe a kubie okwu kịta osi na ikuku pụọ, adachi ya acha na ọ dị, ọ bụrụ dịka na akụkọ iro nke nya ọ dị. Mana ọ bụrụ na ebezie na dibịa udene bụ ya bịa ha na-asị gị na a na-eshi anụ na a na-eri anụ, onye ga-eshiru gị anụ bụ dibịa udene, onye ga-eshikwelu gị ihe ọbụla bụ dibịa udene. Ya bụ na mmadụ nwere ike iwu otobo, mmadụ nwere ike iwu enwe, mmadụ nwere ike iwu ụnụnụ, mmadụ nwere ike iwu ụsụ wee gaa ebe ọ bụ na ọ chọrọ ịga ma nata. Ekenekwe m gị. Ya bụ na ọzọ ndị a na-asị na mmadụ bụ ọkara mmadụ ọkara mmụọ bụ eziokwu. Eziokwu dị ndị ka ọ bụ, mana m ga-eme ka ya malụ ọ bụghịkwa dibịa niile kpọsara ahịa, maka na ihe a niile efula anyị kpọsalụ ahịa, maka na ihe eji akpọkwu ọtụtụ mmụọ dị iche iche ha bịarie nne wee gaa lụọ ọrụ, alụchazi elu gị ụdọ ọrụ anwa, ọ bụrụ ya bụ na ị ga-eriju afọ. Nke a bụ ahịa. Ọ bụrụ dibịa niile kpọsara ahịa na-emenwu ụdị anwa tutu imebe agana bụ iji zikọ na-ebugoro ọkala mmadụ ọkala mmụọ. Enwere ihe orie na kpuo, ihe ahụ orie na kpuo bụ na-enyego gị ihe ya na ya yi. Dịka gịnị? Ihe ịmanụ na dibịa bụ onye maara ụzọ bụ dibịa ugene, ndụ mana ọ bụ dibịa udene eshigolu gị ihe gị na mmụọ wee zụkọ ahịa, gị na mmụọ ezụkọ ahịa ahụ bụ na emegolo mmụọ malụ gị. Enwe ndị ọ bụ ịga ikuku mbọ ịpụọ, ịkwụọ ya ọkpọ ọdrọpụ gị n'ebe ọ bụ na obidebe gị. Enweta ihe anyị na-ekwu oge enwe ị ga na-emezi ụdị ihe anwa, ọ bụ ọzọ mmadụ nkịtị ka ịbụ. O nwere nsọ ọ ka o shede. Ọ dị mma, daalụ rinne, ọ ga-adịrị gị na mma. Ise dịkwala onye ọbụla. Ya bụ na ihe anyị mụta taa bụ na dibịa nwere ike ịnwụ anụ ọbụla wee jee ebe ọbụla o kwesịrị ije, mana a na-etolu ya etolu, mana ọ bụrụ dibịa niile. Ịgwakwa na anyị na dibịa dị n'iche n'iche, nke anyị ga-amụtakwa, ị ga na-agwakwara anyị n'oge na-adịghị anya, anyị ga na-afụkwa ya na ọnụ ka ọ dị mma. Ndị be anyị ekele m unu n'oge na-adịghị anya, unu ga na-afụkwa ụmụ nkụzi ọzọ dị iche iche nke ọzọ Chimereze eze dibịa na Ụgbọka ga na-akụziri anyị. Ebe anyị nọ kpọmkwem bụ na obi ya ọ na-afụ na ndị ya na-alụ ma mmụọ eze nwanyị anọcha ebe a n'obi ya na Ụgbọka, o wee bụrụ ya ka anyị na-eme. Ọ kọgolo anyị gbasara ihe dibịa na ụdị ihe dibịa na-eme na ka dibịa si apụgasị na-eje alụ ọrụ ya. Ọ gakwa na-akọrọ anyị wee na-aga. Ekele m unu, ya dịrị onye ekwu mma dịrị onye nta, ma unu ga-afọ akara ekwentị maka ndị chọrọ ịjụ ajụjụ ọzọ na oyoyo a. Ya gazie. Please subscribe to Kpakpando TV now for more videos.